na-abụ akọrụ egeru atọ ntị n'ala nụrụ ikoro ndanda ebe achọkọtakwanụ mma ekwu abịagba ama ihe eriri n'ikpeazụ gerenụ ya nnọọ anyị Igbo mụrụ m Igbo m ji aba na Igbo m ji eme ọnụ bụ akụkọ ndị ahụ bịara ahịa na ụfọdụ akpụkpọ akụkọ dịgasị iche iche bụ ndị nke bịara ahịa n'ụbọchị taa bụ Fraịde bụ abalị 17 nke ọnwa asaa afọ 2026 n'usoro ndị Igbo ji agụ ahịa ha tata bụ afọ mma n'ụtụtụ taa ndị unu ga-anụ olu ha bụ mụ nwa n'onwe m Uchenna Clever Godwin Ọnụọha nwa gramma ya zụziri nke ọma baba nkịtị n'onwe ya nwoke na-agba mbọ ka ike kwere ya mana nwada nwoke ọcha Clara anaghị ekpete na ana m agba mbọ odogbo nwoke dị na nwoke agụ nwoke ekwete na aghọrọ Clara n'ebe a n'ụtụtụ nwaanyị ọma ịbọọla chi. Abọọla m chi odogwu na redio ịbọọla chi. Abọọla m nwoke ike ndị otu i mere adị m mma Igbo ọma na-ege ntị na asala chi na-etela olee otu unu mere na ahụ na mmiri ka ụtụtụ a uche mmiri ekwede mmadụ fụta ọ na-ezo kawụ na rabbit ọwụ ya kawụ na rabbit ka ọ na-ezo eziokwu ọ bụghị cat na dog ọ na-ezo kawụ na rabbit heka gịnị asị m Igbo ọma ya gazichara unu na nke taa ndewo nọ o wee bụrụ ya ewe m nọrọ n'ụbọchị ụnyaahụ dọọ gị aka na ntị ịma asị okenye anaghị anọ n'ụlọ ewu amụọ n'ọgbọ ị hụrụ ije anyị na-agagharị na-aga to and fro na-aga na-ekpesara ndị mmadụ na ọkụkọ mụ na gị gara na ihi agba gaa nwụta na ị na-asọspekt na ọkụkọ ahụ abụghị nke anyị Clara nwoke ọcha kwụsị ịdị na-aga ụdịrị ije ahụ kwụsị ịdị na-aga ekpesara ndị mmadụ na-agwa ha na ọkụkọ ahụ awụghị nke anyị ọkụkọ ahụ wawa on ndị mmadụ na-abịa na-adọzi gekwa ntị ka m gwa gị o nwee ka isi gakata ihe a somebody awụcha weta evidence or convince him beyond reasonable doubt na ọkụkọ ahụ nke ya bịa ṅụrụ ya mụ na gị ga-etinye okwu n'otu traụza ngakwala ebe ọzọ ka m marakwa ihe kedụkwana ihe mere otu nwaanyị ji wee hụ n'ụtụtụ a na ha nụrụ na anyị gara n'ihi agwa gaa nweta ọkụkọ afọ m shamsham nwada si hapụnụ na ọ ga-abịa na ya dị mbịacha ekike na ọkụkọ ahụ mara ma ọ wụ nke ya kedu ka o si nụ ya no be me. You sure? You sure? I sure. No be me. Hey, lekwa ka m si ele gị o. I know what you can do. I know what you can do. Ekwela nkwu onye m chọrọ ikwu. Ama m ihe ị ga-eme. Oh God. Ndị ịchọ ka m ugba ka ime ikekwute na ọwụ mmụọ. Maka na kemgbe esi ka m nọ n'ahụ gị ndị niile nọ na streeti amarana amatala ha. No be me. Na anyị gara ihi agba gaa nwụta ọkụkọ. Ọ wụrụkwala m uche. Ọwụ m. Ọwụ m. Njide gị n'okwu ọnụ gị. Thank you. My bond. Okwu a ga-eke gị agbụ o. Ọ ga-eke gị bọndụ. Ọ dị egwu. Ka ọ dị Igbo mụrụ nze ma mụ ọzọ n'ụtụtụ a tupu anyị agbapụ ya ọsọ ame ka ị mara ya bụ isiokwu anyị ga-elebake n'anya n'ụtụtụ anyị chọrọ iji oghere ame ka gị bụ onye na-ege ntị mara n'ihe omume anyị bụ oje zuru obodo nke ọnwa ọ ga-ada kpọmkwem n'obodo ụmụdibịa kụrụ na nke onwe ya bụ nke dị na kansụl ime obodo Owerri West nke steeti Imo. ị bụrụ onye obodo ụmụdibịa ekwekwala ka a kọrọ gị nke a n'akụkọ maka na ebelebe ga-egbu n'elu ebelebe maka na mgbadamgba ga-agba n'elu mgbadamgba ọ ga-adịkwa kpọmkpọm. ị bụrụ onye obodo ụmụdibịa sonyere anyị n'ụbọchị Satọde na-abịa abịa ọ bụghị Satọde nke echi gacha nke ọzọ ya bụ abalị 25 nke ọnwa Julaị a anyị nọ n'ime ya anyị ga-eme oje zuru obodo n'obodo ụmụdibịa kụrụ na nke onwe ya bụ nke dị na kansụl ime obodo Owerri West nke steeti Imo ebe anyị ga-anọkwa na-eme ya bụ oje zuru obodo n'obodo ụmụdibịa bụ na Comprehensive Secondary School ụmụdibịa. ị bụrụ onye ụmụdibịa ime ebe a sonyere anyị. Uche chekwa m na-enwe onye ụmụdibịa na-aga ama Comprehensive Secondary School. Ọ onye ụmụdibịa na-amaghị ya. Ọ nọ na ebe ama.
belụsọ m na ya alọta ụlọ maọbụ ikekwe isieshi ya something like that o wee bụrụ ya cheta na onye ọbụla mabutere ya bụ oje zuru obodo a mabutele 30,000 naira nakwa ọtụtụ ihe nrite ndị ọzọ so ya onye dị otu ahụ na mmadụ abụọ maọbụ atọ onye eze ya ga-akpọnye ya ha ga-ayere bịa n'ụbọchị Wenezdee na-esote ya n'ụlọ mgbasa ozi anyị ebe a anyị agba ha ajụjụ ọnụ gbasara ihe obodo ụmụ dibịa na-anabata na nke ha na-asọ ọwa eko na-eme ya ịma ọ dị laud ọwa eko ọ na-adịghị laud gị nwa m ihe ị na-ege na-aghọta ebe anyị na-aga nwene n'ụtụtụ a ka ọ dị anyị ga-abịa nnọọ leba ya anya bụ isiokwu agbadoro okwu na ogbunigwe a Kenneth Okonkwo bịara bịa luo dum gịnị mere Kenneth Okonkwo dịka anọ na-agba ya ajụjụ ọnụ n'ụbọchị ụnyaahụ n'otu ihe omume onyonyo TV wee kwuo na ọpụpụ Peter Obi pụrụ n'otu pati African Democratic Congress ọ bịara tinye ndị Igbo na gbagharịa na in fact ọ bụ mkpọbi okwu nye ndị Igbo na ọchịchọ ha na-achọ ịbụ onye isi ala Naịjirịa ihe a ka Kenneth Okonkwo mere gịnị kwuru na ndị Igbo nwere chance ahụ the chance nọ there Peter Obi echie na ọ na-eme ka right decision ha ADC wụbanye na NDC na ọ maghị na ihe a bụ mkpọbi okwu ọ disadvantage nye gịnị ndị Igbo na ọchịchọ ha na-achọ ịbụ onye isi ala Naịjirịa anyị wee si oke ka anyị mara kene omi dị n'okwu a ọ bụ eziokwu o nwere ome ịhụtara na nka nwaanyị ọma omi ọ dị na ya omi ebe ole ka onye ị na oke ọrụ na Peter Obi nọ nga ahụ agwa mma ị na Atiku azọwa tiketi Amechi ha bịa azọ ama m ịghọtara uche the struggle dị hard for him ke Peter Obi ise mba na o lele anya ihe nwere ka ọ ga-erute ya aka adaghị minute o ya sị mba ọ karịa mma na ya mere gịnị ịma ya bụ Kenneth Okonkwo bịakwara na-ekwu na ihe a niile anọ na-eme na achọrọ ka ndị Igbo chi a Naịjirịa achọkwara ka ndị Igbo chi ọ gụchakwala ADC African Democratic Congress bụ ndị ga-enyemukwa ndị Igbo ihe ha chọrọ uche Kenneth Okonkwo aha Peter Obi pụọ ya n'ọnụ ya hapụkwala nwoke mmadụ ya nwa na onwe ya ọwụ onye Igbo ọ pụtafụ bịa zọọ ya zụọ tiketi ya zụọ ya mana ịchọghị na ọ bụ mkpọbi okwu dịka ya nwa na onwe ya si maka na ọ bịara na-akọwa na ahazichala ihe na everything adịla oke pati dị that structure na ọnọdụ ihe echegawo ka Peter Obi nọ si ike kwụrụ chim ka a sụwara ya ụzọ mgbe a na-enyekwa ya tiketi on time aka na-edibeti a ga-enye Atiku ka ga-enye Amechi ka ga-enye Peter Obi uche kiene ya na ọnwụkwara anụ gị maka Peter Obi bịa na echiche obi nke mbụ ọ bịara anọ ya bịa dị ya ka enwedị ọghọtagadị enwe ihe ọ ghọtaga aghọtaga ọ bịara le anya na nna ọ dị ya nwe inweta tiketi a na ọ rara ahụ dị very hard ọ dị ego ya mere ka ọ dị ya bụrụ na ị nwere ọsịsa na ya bụ ajụjụ anyị jụrụ gị gbasara ya bụ okwu Kenneth Okonkwo kwuru na ọpụpụ Peter Obi pụrụ n'otu pati African Democratic Congress bụ ADC na ọ bụ mkpọbi okwu nye ndị Igbo anyị wee na-ajụ gị sị ọ bụ eziokwu ya bụrụ na ị nwere ọsịsa na ya bụ ajụjụ ị ga-agbalị bulie ekwentị gị zibatara anyị ozi na WhatsApp anyị site n'akara ekwentị abụọ 07074913438 07074913438 ma ọ bụ gị gaa na Facebook anyị gaa ebe ahụ gaa kiriwe anyị iruo na Facebook chọwa Eko FM 100.7 Eko FM 100.7 ma ọ bụ gị dee naanị Eko FM jiri capital letter dee naanị Eko FM ECHO FM kliki kpam kiriwe anyị zibatara anyị ozi like kwa ma share ya ka ọ dịla anyị la akwụkwọ akụkọ Vanguard gezie ntị 2027 nhọrọ Atiku họrọla Amechi dịka osote ya bụ ihe ngosi na Atiku akpọghị ndị Igbo ogbo ka Kenneth Okonkwo kwuru bụ akụkọ mbụ anyị hụrụ n'akwụkwọ akụkọ Vanguard na ya bụ otu akwụkwọ akụkọ Vanguard ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na ndị agha ala anyị apịnwụrụ na ndị ngozi ndị oyi ọha egwu terrorist na ndị ji ebugara ha mgba ọgụ na steeti Borno. Ọpụpụ Peter Obi pụrụ n'otu pati African Democratic Congress bụ ADC
bịara nnọọ tinye ndị Igbo na gbagharịa ka Kenneth Okonkwo kwuru bụ akụkọ ọzọ anyị hụrụ n'akwụkwọ akụkọ Vanguard. Na ya bụ otu akwụkwọ akụkọ Vanguard ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na onye ọbụla rere ahịa n'ime ụgbọala bọs maọbụ gbasa ozi n'ime ụgbọala bọs maọbụkwanụ nupụọra ndị ọrụ okporo ụzọ FRXC isi, onye dị otu ahụ ga-akpọ nha N150,000 bụ 50,000 naira ka ndị ụlọ nzukọ seneti kwuru. Igirigi Umahi akpọọla oku ka eme ya bụ nwaanyị nwụrụ n'ụlọ ya bụ nwaada Mary Habila nnyocha ahụ autopsy bụ akụkọ ọzọ anyị hụrụ n'akwụkwọ akụkọ Vanguard. Na ya bụ otu akwụkwọ akụkọ Vanguard ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na ọnwụ Mary Habila nwụrụ n'ụlọ Umahi gboo Umahi ya nyegodi efe ka Atiku gbara Tinubu bụ akụkọ ọzọ anyị hụrụ n'akwụkwọ akụkọ Vanguard. Na ya bụ otu akwụkwọ akụkọ Vanguard ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na obi iko n'elu adịla n'otu obodo na steeti Plateau dịka ahụrụ ozu otu nwaanyị ebepụrụ isi ka ọ tọgbọ ka ogbe nkụ n'ebe a na-atụfu ureure. Tupu Mary Habila nwụrụ n'ụlọ m araji egwu, ọ gbara ọyị ya nwoke na ọbara gbara ya n'imi n'abalị ka Umahi kwuru. Igirigi ọzọkwa, ndị a na-enyo enyo ịbụ ndị obu egbe achịnama awakpola otu obodo na steeti Benue bido gbawa egbe ayara ayara ma lee ngwa ahịa ndị mmadụ kpọsara n'ụlọ ahịa ha bukọrọ ha ma gbafuo bụ akụkọ na-ada agụrụ agụrụ n'akwụkwọ akụkọ Vanguard. Na ya bụ otu akwụkwọ akụkọ Vanguard ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na ọnwụ Mary Habila kwụsịgodo Umahi ọrụ ugbu a ka otu pati Allied People's Movement bụ APM gwara onyeisiala Tinubu. Ya bụ mmadụ anọ atọrọ dịka ha na-ele ule neko na steeti Kogi enwerela onwe ha ka gọọmenti steeti Kogi kwuru. Ya bụ akụkọ bịara bịa kpọpọ n'ụtụtụ a na-azọpụtala ya bụ mmadụ anọ asị na atọrọ dịka ha na-ele ule na steeti Kogi. Nke a bụ akụkọ ọma, mana ebe akụkọ anyị abịaghị bịa nụchaa ya n'ozuzu oke maka na asị na atọrọla mmadụ 6, mmadụ anọ na-ele ule neko, otu onye isi ụlọ akwụkwọ prịnsịpal, otu onye ọrụ neko, mana ihe anyị nụrụ bụ na atọhapụla mmadụ anọ. Kedụkwa n'ebe abụọ mere gịnị gara? Ikekwe ka anyị lee ma akụkọ ahụ ọ nwere ka a ga-esi adịkwuo ya flesh. Anyị mara ma ndị ọ pụtara ma ọ bụ ma ha pụtaghị. Otu pati Allied People's Movement agwala onyeisiala Tinubu na ọ kwụsịgodo Umahi ọrụ ugbu a. Uche ọnwụ naanị ya na-ewelikwala, Atiku ekwukwala the same thing na Umahi kwesịrị ịnọgodo by the side ka enyochachagodo ọnwụ nwaada a na-akpọ Mary Habila. Umahi na-ekwu na ya na ya ga-ame autopsy. Ndị ezinụlọ dị gị ara na-asị mba na-ebiga ha ozu na-achọzi ịwala oke ya abịala ha ugbu na Mary Habila gwara ya ọyị ya nwoke tupu ya nwụọ n'ọbara gbara ya n'imi, maka asa ahụrụ ọbara n'imi dị gị, n'ọbara gbara ya n'imi n'abalị mgbe ọ nwụrụ na ahụrụ ọbara n'imi ya na-akọwazi na ọbara ahụ gbara dị gị a n'imi n'ọyị ya nwoke ọ kpọrọ tupu ya nwụọ n'ọbara na-agba ya n'imi. Ịma o nwere otu ihe na-eme n'obodo anyị bụ Naijiria bụ nke na-anaghị amasị m. Ama m na aghọta ịma asa ahụrụ ka mma na nke onye ogbenye mere gịnị nyụrụ, ya bụrụ common man dị ka m, ka onye ọgaranya nyụrụ ya bụrụ common woman dị ka Clara. Uche ọ mechiri kparị m gị nye m abịa otu abụrụ ya ka eju abịa otu abụrụ ya ihe ga-anọ remain silent. Anything you say, anything ị nwere ma mepee ọnụ kwuo will be used against you in the court of law. Anwụrụ onye ahụ otu aka platter of good, anwụrụ onye ahụ otu aka platter of good, buru ya ga mee gịnị ga-akpọchie kwuwekwu investigation. Umahi nwere ihe ike esi ha nga otu ya pụtakwa nga ị na-agba ihe anyị na-ekwu okwu ya bụ ọnwụ mmadụ.
ihe anyị na-ekwu okwu ya bụ gịnị ọnwụ mmadụ anaghị anọkọta nwụọ o nwere ihe mere mmadụ ga-eji eme gịnị anwụ onye dịka ụmụahịa n'onwe ya kwesịkwara na inwe CCTV ihe ndị ọzọ gbachara ụlọ ya gburugburu. No, don't tell me that, Uche. Allegedly o kwesịrị inwe ya. O nwere ihe m gwarala gị before. Kedu ihe mere ị ga-echi warning this morning? Uche o kwesịrị inwe ya. Okay. Ụmụahịa, he's a big man. O kwesịrị inwe ya. Atiku akpọọla oku so ụmụahịa step kene aside. Okay. APM akpọọla oku so ụmụahịa ya step kene gene aside. Ọtụtụ ndị mmadụ akpọọla oku so ụmụahịa nyeke n'efe tutu ruo mgbe e mechara investigeshọn mara kene ka mmiri siri baa na gịnị opi ụgbọgịrị. Ụmụahịa na onwe ya apụtala si ino ya ma ga-achọ ka emee nwaanyị ahụ nyocha ahụ autopsy. Nna nwaanyị ahụ apụtala na onwe ya kwuo na ha bụ ịga ya ozu nwa ya ka ọ ga mee gịnị galie na onye emerela ya autopsy na o cheghị na mmadụ gburu nwa ya. Naija. Ka anyị gaa na nke ọzọ. It's all right. Ndị a na-enye enye ịbụ ndị obu egbe achị na ma awakpola otu obodo na steeti Benue bido gbawa egbe ayara ayara tatata lee mgba ahịa ndị mmadụ kpọsara n'ụlọ ahịa ha bukọrọ ha gbafuo. Uche ka obodo agụrụ. Ọ dị egwu ike agụla. Obi iko n'elu adịla n'otu obodo na steeti Plateau dịka a bịara hụ ozu otu nwaanyị ebepụrụ isi ka ọ tọgbọ ka ogbe nkụ n'ebe a na-atụfu ure. Uche ka ibepụkwa n'isi ka ọkwa nọ gịnị na Plateau. Onye ahụ ewetakwara akụkọ sịkwara na ebepụkwara otu nwoke isi n'ugbo ya kwa ka ọ sị ka ibepụ isi ka a na-arịakwa ugbu Ọ dị egwu ya bụrụ na ị bụ onye pastọ aka ọrụ gị bụ ịga na moto park ịhụ moto na-apụ apụ excuse me nwaanyị ọma n'ọkekene we lift your name higher we lift your name higher. Ịmana iji na-eji nwere ike gaghị alọta ya mana Chineke bụ onye ga-eme ka ị gacha ije alọta n'udo. Achọrọ m iji ogara na-ekwu Nwachukwu mepee ọnụ na dịka ụnụ gaji ije njem a na ị ga-aga n'udo lọta n'udo onweghị ihe ga-eme gị mmiri aka ya aba gị ntị heri maka shantara babababa. Cherenụ ka mkpucha ya bachara ala ihe ọbụla dị gị n'akpa ị chọrọ iji eme Chineke appreciate Nwachukwu wepụ aka dịka ị na-enyepụ Chineke na kpọkpọ ọnụ ụzọ eluigwe ọ ga-eji ngozi ya wuzuo gị ahụ dịka ị na-enye m ihe ọwụ dịka ị na-enye m dịka ị na-enye Chineke ihe onye ọbụla na-enye ya pastọ arọwa ya anya mana ya bụrụ onye na-akpọ ụdịrị agwa dị otu a Senate apụtala kpuo okpo na onye ọbụla a nwara ama ejidere bara na bọs ịhụcha ebe ị ga na-eprichi ya wụrụ na bọs ịhụcha ebe ị ga na-eprichi ya wụrụ n'ụlọ ahịa ebe ụzụ na-eme gbogbogbogbogbo gị na-asha ụtọ ị chere na onye na-egede gị n'ime ahịa ụzụ na-eme n'ime ahịa dịgodi enough ịgba mmadụ ara. Uche ọwụkwa naanị ndị na-eme prichin Uche ma ndị na-ere ahịa n'ime ụgbọala ma ndị na-ere ahịa n'ime ịhụrụ ọgwụ a na-agwọ 37 diseases ọkọkọrọ na-akọ gị ọ na-eme ịnọkọta otu a imi a na-agụsị gị n'ala agba ọtụrụ gị o mere ka afọ si echigharị gị tinyere m ọgwụ a n'ọnụ ṅụọ ya n'ụtụtụ ṅụọ ya n'abalị hapụ nke fọrọ. Ị bụrụ onye na-akpọ ụdịrị agba dị otu a Senate si ejide gị ị ga-akpụ 50,000 naira. Uche pọta enwe ihe m na-abịa na nnọọ na-ahụle n'ime mmụọ ọ ga-awụ enweriri ihe mere na Senate ji tige ihe a ọ bido ahụ just like that because enwebeghị kemgbe a gbara m ndụ akwụsịrị ndị ahụ ha na-eme ya steeti Clara ndị a na cash out ị makwa oke tụlee eke n'ihe dị ka 20 buses n'otu ụbọchị ha ga-ebe ahụ ha eprichicha moto ga-eburu ha ha tụrụ oge dịka ha na-ekpekwa ekpere ha na-ajụ anya be marakwa ebe a ga-apụ adị mgbe ụfọdụ ọ dị ka ha na ndị draiva a na-arụkọ ha sizie draiva ka mmiri tuo draiva ebusa ha pịam ha tọn ọba anya asịghị ime prichin arụghị mma pụta ga-enwe ihe mere na ndị a ji wee tinye iwu a n'ime ụgbọala. Clara prichin nwere ebe a na-eme ya preaching nwere ebe a na-eme gịnị eme ya ọ dị ka ebe a mụ na gị kpụ okwu n'ọnụ ugbu a mmadụ abịasị igbe asụ uche chegharịa n'ebe a m na ugbu a m kpụ okwu n'ọnụ like ama m na aghọta ebe m na-aga ebe a m na ugbu a m kpụ okwu n'ọnụ na-ekwu okwu gị tiwere m heri shakataraba heri kachataraba na m chegharịa n'ebe a m kpụ okwu n'ọnụ aga m ege gị ntị
uche aghọtara m ya. Aga m ege gị ntị. Mmadụ nọ n'ime ahịa na-akakuleti ka ahịa ya si aga, gị nọrọ na-eti gị na Mike n'ime ahịa. Ịma ụfọdụ unu nwere ike ịdị na-ahụta ya n'ụdị otu mana ọ dabaghị adaba. Awa ọnụ ka a ga-eji ekwu ya. Ụzụ na-eme n'ime ahịa adịla enough. Gị ma iburu spika kwụnye ebe a kwụnye ebe a kwụnye ebe kama ị ga-agacha ahịa nke gị kpọsa gị kwụnye ebe a kwụnye ebe a kwụnye ebe a herima ya n'ụzụ ahịa. Ndị mmadụ na-ajụsi ihe nke ọgịnị 50,000 naira. Ọ dị ego. O nwere ebe ị ga-ahụ mmadụ gị preach ire ya ebe ọha dị ji ọ gakwa na-ege gị ntị. Ọ ga-ege gị ntị. Ihe niile nwere oge. Ihe niile mere gịnị nwere oge. Na-aghọtanụ ya bụ ihe ike gwara wee bụrụ ya ka ọ dị ndị agha ala anyị apịnwụrụ na ndị ngozi ndị oyi ọha egwu terọrist na ndị ji ebugara ha mgba ọgụ na steeti Borno. Nke a bụ gịnị akụkọ ọma ka ọ dịla anyị la akwụkwọ akụkọ Daily Post. Akwụkwọ Clara, gịnị na-atọ dị gị n'ụtụtụ a? Ịsọ tinyere m ya n'ọnụ. Ọ dị ego ike gara ị na-emecha ka ịbabe public transport. Otu ọgwụ ahụ ga-agwọcha ntagwu imo. Look at you. Gị na-awọ nda asị ga-enye ya just mee ya otu m na-awọ nda ụdịka ọgwụ ha ma ha chọghị ịdị gwa gị na gị ma test ọgwụ a na-agba gị sị ọ gbọọla ya. Ihe ị ga na-awụrụ tinyere m ọgwụ a n'ọnụ chefu nke fọrọ. Ọ na-egbu ka otu ọgwụ ọ ga-egbu. Ka ọ dịla anyị la akwụkwọ akụkọ Daily Post. O nweghị ihe jikọtara ala anyị bụ Naịjirịa na ịda ogbenye ka Shetima kwuru. Igirigi bụ akụkọ mbụ anyị hụrụ n'akwụkwọ akụkọ Daily Post. Na ya bụ otu akwụkwọ akụkọ Daily Post ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na 2027 o nweghị ihe dịka INEC na Naịjirịa. So naanị ụlọ ikpe na-ekwu onye ga-achị ka Isaac Fayose bụ nwanne aka chịburu steeti Ekiti kwuru. Obi kpamkpaso tiketi nsogbu dịkwa ka Buba Galadima kwuru. Pasentị ụmụafọ Naịjirịa dị 79 79% ji ezi ekpe ekere na-agbanyeghị ụkpụrụ Tinubu webatara n'ọchịchị ya ka ụlọ ọba ego mba ụwa bụ World Bank kwuru. Ọ bụ Chioma nwunye m na-achịkọta ndụ m ya ma na-ahụ maka ego m ka Davido ji agụ egwu kwuru. Bụ akụkọ ọzọ anyị hụrụ n'akwụkwọ akụkọ Daily Post. Na ya bụ otu akwụkwọ akụkọ Daily Post ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na o nweghị ihe ha na-agbafọhụ anyị maka na anyị kwadoro Obi kpamkpaso tiketi ka Buba Galadima kwuru. Ịhapụ ụlọ ikpe ka ha na-eleba anya n'okwu gbasatara otu pati nwere ike ile ọchịchị onye kwuo uche ya nke ala anyị bụ demokrasi ala anyị dọọ ya vamo ka otu pati African Democratic Congress bụ ADC kwuru. 2027 ọpụpụ Peter Obi pụrụ n'otu pati African Democratic Congress bụ ADC bụ nnọọ ihe mkpọbi ụkwụ nye ndị Igbo ka Kenneth Okonkwo kwuru. Bụ akụkọ ọzọ anyị hụrụ n'akwụkwọ akụkọ Daily Post. Na ya bụ otu akwụkwọ akụkọ Daily Post ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na ọtụtụ ebe dịgasị iche iche a na-ere mmanụ ụgbọala n'ala anyị ewelikuola ọnụ ego ha ji ere mmanụ ụgbọala nke ha. Tinubu ewetala ndọrọ ndọrọ ọchịchị jọgburu onwe ya na ntuli aka elu otu jikọtara ndị ọkaiwu ala anyị bụ Nigerian Bar Association election ka Atiku kwuru. Ọ dị egwu. A na-ekwu nke ekwuru ekwu a na-emekwu. Ịma ọkwa na nso a ka a bịara bịa ma ọkwa ya na ụlọ ọrụ Dangote bụ ebe a na-esipụta mmanụ ụgbọala na-erezi mmanụ ụgbọala ya na naira na dọla ha akwụsịla ire na gịnị na naira. Otu jikọtara ndị na-ere mmanụ ụgbọala n'ala anyị bụ IPMAN apụta tie mkpu
gba federal gọọmenti si ha gbata ọsọ enyemaka na ịhụrụ mmanụ ụgbọala Dangote malitere ire na dọla na nsogbu ga-adịkwa ya adịkwa ka ha ma ụma kwuo ugbu a akụkọ anyị nụrụ ekwuola n'ọtụtụ ebe dịgasị iche iche a na-ere mmanụ ụgbọala n'ala anyị ewelikwuola ọnụ ego ha ji ere mmanụ ka anyị wetuo olu maka ndị nke Owere ịnụ ya sorry Uche a na-asịghị Dangote na ọhịa o mere this and that ebe a na-esipụtakwanụ mmanụ ụgbọala n'ala anyị dị 4 onwe nke na-arụ ọrụ na-enwe nke rụgo ọrụ gọọmenti ọ na-ebichisi ike ogodo otu ya arụzie ebe onye nkịtị nwere ike maintain ka till now ka ihe mere federal gọọmenti federal gọọmenti wepụrụ subsidi 4 places a na-eshipụta mmanụ ụgbọala n'ala anyị onwe nke na-arụ ọrụ unu si obodo a Dangote ọ chọrọ idowe nna ya unu si obodo a ga-adịkwa mma ya doma ebe single person Uche onye nkịtị ga-maintain ihe arụ now chekigodo mgbe federal tinyere ime Igbo mụrụ nji atụ ilu si ịhụrụ ọkụkọ ọha nwe agụrụ na-egbu ya ewu ọbụla ọha nwe agụrụ na-echi ya ọnụ n'ala federal gọọmenti nwee refinery 6 months ajụjụ eme mgbe asaghị 6 months ọ ga-arụ ọrụ 3 months ọ ga-arụ ọrụ ugbu a na iyewa ebido Uche ma ọ ka ma ihe a akara eghegecha m ọ dị egbo ka ọ dị Davido ji agụ egbo apụtala kwuo na ọ bụ Chioma nwunye ya na-achịkọta ndụ ya ya nwawo kọdinetọ ndụ ya ya na-akọdinetọ ihe niile ya ma na-ahụ maka ego ya na ya ma ji eme ego vam o ji spend ego n'ụzọ na-enweghị isi ọ si Uche n'iwu big man akwụkwọ obere ihe na every month ego ọ na-ewepụ na-enye ndị mmadụ na karịrị akarị mana Chioma ịgbalịkwala hapụkwa Chioma na-agbalịkwara nwoke ahụ bụrụ kọdinetọ ya na-achịkọta gịnị ndụ ya Davido apụtakwanụ na-egene testify ya thank you mana ma ọwụ Chioma chịkọtara ọ ga na-ewu m ga-echịkọta ya ọ dị egwu ọ wee bụrụ ya ka ọ dị nwanne aka chịburu steeti Ekiti bụ Ayodele Fayoshe nwanne ya bụ Isaac Fayoshe apụtala kpuo na onweghị ihe dịka INEC na Naịjirịa na so naanị ụlọ ikpe na-ekpuji nke gaje n'ubi na nke ga-aga n'ọba n'ọha nwa na-ekwu onye ga-eme gịnị onye ga-achị ileba okwu anya o nwere ọ dịka onwere ome ị na-ahụta na ya ama m ị na-aghọta maka na ịrịacha ntụliaka elu a ga-ekpe ikpe agawazie kọt mgbe ahụ ka a ga-amara ma nwekwara onye ị nwere ma nwekwara gịnị onye ị nwere maka ha garụ kọt ya kasị kwupụtagodu m ka onye ya kwupụtagodu m the issue with declare igodo mmadụ wina ka a gaa na kọt ga kpewa ya amabela wata ebe anyị na-aga ike gara Naija my country tọgbukpo onwe gị ka ọ dịla anyị la akpụkpọ akụkọ Punch gezie ntị ọ bụ Chioma nwunye m ji ejidere m ego maka na eji m eme ego vam ka Davido ji agụ egwu kpuru bụ akụkọ mbụ anyị hụrụ n'akpụkpọ akụkọ Punch na ya bụ otu akpụkpọ akụkọ Punch ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na ọ naghị ewute m maka na esoghị m gaa amamaka iko mba ụwa bụ World Cup ka Iwobi kwuru ọ naghị ewute gị isi ọ dị egwu mana o kwesịrị ime gịnị iwute gị Iwobi o kwesịrị ime gịnị iwute gị ya sị no regret anaghị m akwa mmakpara yes anyị ma na ụlọ agaghị ebu ya Naijiria na-aga ha ọnụ Uche hụkwara otu o si ewute anyị mgbe anyị na-ahụ ndị ogo na anyị gara na-agbafu anyị it's a different ball game. Imagine na Naijiria gara aga buo World Cup Uche obedichanye ebu anyị agatogodo n'gbatụ mụkwaja oyi na-anọ dị Iwobi na-asị m n'owu Argentina ọkwa mba ka ha bụ dị mba nke ahụ aṅụrị ya tọọlụ ute dị na-edina ụmụ nwoke na-agbapụtara ha bọọlụ na-agbapụtara ha bọọlụ ọṅụ adị Naijiria highest round of 16 akpara anyị kwalata anyị anyị gadere na agaghị arịtụrụ eche ike gara a ga-ele onye richara 40 years or 24 years old player a na-etiti age nke gwara onye azị ọnụ wụ mmiri azị ọnụ na ya na okpogbu mmiri asị ole ya akpabeghị ya aka tie rọba ka ọ wụ 22 years ka ọ dị gị na-ele ya ofele obodo 22 years mma 22 years ịma na oche na ogbu asị mgbagba bọọlụ ekpuwere m okpu retirement mana nchiri buutu ugbu a gosi chai
Nigeria amụgharịa m otu asị uche bụ 19 years old player na-aghọta ebe anyị na-aga ka ọ dị Igbo mụrụ nze ma ọzọ bụ n'ebe a ka anyị ga-enye ya rekọm iji gwa oghere je ṅụrụtụ mmiri ma kwacha akpịrị n'ihi ya ka ọ dị nọrọkwa ebe ahụ agagharịla agagharị ya bụrụ ma anyị lọghachie anyị eji nwayọọ leba ya anya bụ isiokwu a gbadoro ụkpụ n'okwu a Kenneth Okonkwo kwuru na ọpụpụ Peter Obi pụrụ n'otu pati African Democratic Congress bụ ADC na ọ bụ mkpọbi ụkpụ nye ndị Igbo na ọchịchọ ha na-achọ ịbụ onye isi ala Nigeria. Anyị wee na-ajụ gị ọ bụ eziokwu o nwere na ome hụtara n'okwu a? Ya bụrụ na o nwere, ị ga-agbalị bulie ekwentị gị zibatara anyị ozi nakwa na WhatsApp anyị nakwa na Facebook anyị. Anyị lọghachie ya bụ ụdara anyị tanyere eze, anyị arazie ya ka ọ dị dadarara, n'ihi ya ka ọ dị nọrọkwa ibe ahụ agagharịkwala agagharị.
anyị awụchala ya bụ Okwu Kenneth Okonkwo kwuru na ọpụpụ Peter Obi pụrụ n'otu pati African Democratic Congress bụ ADC na ọ bụ mkpọbi ụkwụ nye ndị Igbo na ọchịchọ ha na-achọ ịbụ onyeisiala Naịjirịa. Ọ bụ eziokwu? Ị nwere ọsịsa bulie ekwentị gị kpọwa akara ekwentị ndị abụọ 0911 20,022 0911 20,022 maọbụkwanụ 0707 454 1014 0707 454 1014 maọbụ gị zibatara anyị ozi na WhatsApp anyị nakwa na Facebook anyị. Ị bọọla chie? Eo, ya ewutele gị, ikuku na-enye gị nsogbu. Ọ nọ ebe ahụ? Bọlachi. Ụtụtụ ọma. Uche Clever ọnụ ọha. Ndewo. Ekelele gị. Godwell. Ekelele gị. Clara Godwell. Ekelele gị. Onye gị na ya na-ekwu Mike E. Uche. Ị na n'ihe m na-ekwu? Ị na n'ihe m kwuge? Anụga m ihe ikpuge, gaa n'ihu. Uche Kenneth Okonkwo onye Awụsa ka onye Igbo? Ọ bụ na onye Igbo. Okonkwo bụ aha onye Igbo. Kenneth Okonkwo bụ onye Igbo. Ya na onwe ya nọ na mgbe ọbụla ọ bụ Peter Obi n'ọnụ, mgbe ọbụla ọ bụ Peter Obi n'ọnụ. Ya na onwe ya kwugo ihe every time na ọpụpụ Peter Obi bụ na ADC na ọ ya mere ADC jere mma. Ọ na-apụ akwa na onwe ya bịa zụọ ọchịchị. Amaghị ọtara mgbe ọbụla ọ bụ Peter Obi n'ọnụ, mgbe ọbụla chia na Mike Ishi na ihe o kwugewo ajambele gụọla na ajambele. Ndewo. Ya gaziere gị nọ. Ị bọọla chi? Ị ga-agbalị kpọghachiteto Prince Azụọma. Ọ sị fighting the Igbos and fighting Christianity. Na ndị seneti enwe ihe ọzọ ha ga-eme. Gị nwa m ebe okwu gị na-aga. Ya gaziere gị nọ. Ị bọọla chi? Ị ka nọ ya? Anọ m yo. Si n'akụkụ redio gị pụọ, gaa n'ihu. I'm Lawrence Anoma. I'm calling from Nekede. Ndewo. Ngwa Kenneth Okonkwo ma na homega. Ọ ma na shi ndị gbagidere nwanne anyị nwoke. Nga ha agaghị ekwe hụ ka onwe ohere ya this time. And the next time ihe mekwelu oke ma ahụ Kenneth Okonkwo nọchie. Ọ ma na ha okwetigaghị ahụ. Ebe Peter Obi achaghị nọ na. N'ihi na mere Kenneth Okonkwo jekwana je zọọ ya na. Ọ ma asa ndị gbagidere hụ nga ahụ wa agụ eyopụta ha na blọk ga Peter Obi. By next time election, Peter Obi ga-azọ ma ahụ ya emefeela age. Ọhịa Kenneth Okonkwo zọji. Mgbe ya jekwana je zọọ na Peter Obi cha ya zọga. Ọ bụ ndị ojiri nwanne nwere ji afọ. Ndewo. Ya gaziere gị nọ nwoke ọmenye ọha. Ị bọọla chi? Abọọla kele kpandọrị. Anyị dị mma. Kachisin. Aha mewo Kachisin ekwu from Avọ. Na Uche advert erichara time program anyị o. Ya ewutela ọnụ. Ọkụkọ ha kpọkpọ m. Mba bewa n'akwa ebe o wutele gị. Heke gị ogene Kachisin. Ị chere na aga m abịa beg gwa gị this morning. Bewa aka. M chọrọ ikwu Kenneth Okonkwo always comedian. Anyị kwesịrị ma ị na-eri ya this publicity anyị nyege. You should stop disturbing us every time. The truth is that ọkwanụ ADC ọkwasikwa eme ya spokesman. Ya nọrọnụ ADC ya amakwanụ ADC ya kemgbe Peter Obi na afụrụ. Nwaanyị o ji adragịgharị Peter Obi adragị ya nọrọ ADC ya. Dara atọrọsị na oju ọkwanụ otu ajụjụ. Atiku onwe ke ya ebe ọchị Peter Obi pụrụ. Atiku onwe ke ya ịnọ nga aha azụgharị prezidenti kemgbe 1999. Ọ ya wụ ka ewu onye ọma. He should stop living in bondage. Amewo Kachisin ekwu from us. Ndewo, ya gaziere gị Kachisin ekwu. Na Facebook anyị Adachukwu. Ọ sị Godwin na Clara ụtụtụ ọma. Aha gị bụ Christian ọkwa isi Shell Camp Barracks dị n'Owerri. Ọ sị anyị amaghịdekwala Kenneth Okonkwo. Ịmaghị dị ihe Peter Obi mere ya. Ọ dị egwu ike agbụla. Ị bọọla chi? Godwin, good morning. Ụtụtụ ọma. Ọnwa Darita. Ndewo. Clara kekwa m. Adị m mma. Ị bọọla chi? Abọọla m chi. Ọ sị m meti ịtụ ọnụ na okwu unu na-ekwu. Mgbe m bara Facebook yesterday, ọ ga-asị na mgbe o kwuchara okwu a ha sị ya na Kenneth dị confused.
na ị dị confused ịmazi ihe ị ga-ekwu ịma ebe ị ga-aga people na-ekwukwe na nga asị mgbe o kwuchara ya sị na ọwụ dị Peter Obi na-achọ pati but people wụ ndị na-achọ Peter Obi so ihe ọ na-egirigharị nwanne na-ere nwanne ya ihere a na-eme ya lee n'otu ọ dị na Facebook ihere a na-eme ya ya were nwanne ya riwe were ka ọ heriwe ka obi na-ajụ ndị ọzọ oyi beta ọ gaghị ajụ ha ndị mmadụ na-ekwukwesị na hapụ Peter Obi n'azụ Peter Obi agwụla dị pesin dị kwesịrị idupụta ha n'echiche ọjọọ ihe ọjọọ niile jupụtara na Naịjirịa na ọgwụla Peter Obi wee onye dị ga-ewepụtaliri ya so ihe niile ọ na-egirigharị na-ekwu na-aga biko anyị elewele ya ịhapụ ya na ọnwụ ndị mmadụ ekwuole na ọ dị confused ọkwanụ confused ka ọ dị ọmaazị ihe ọ ga-eme ya gaziere gị nwaada Rita ike agwala Prince Tochi na-ate ụka egbusi ọgba akụzibata ozi ọsị excellent morning Uche Clever na Clara ọsị happy weekend ndewo na Kenneth Okonkwo kwesịrị ịma na Peter Obi ma ihe ọ makwara na ihe ga-adịara ya gịnị mma n'ihi ya kwụsị ịdị na-ekwutọ nwanne ya na ya kwụsị ịdị na-eme gịnị na-ekwutọ nwanne ya ọ dị egwu ịbọọlachie ụtụtụ ọma adị m mma adị m mma ụtụtụ ọma gaa n'ihu nwaanyị tinye ọnụ n'ekwentị gị nọ nwaanyị nọ na di Kenneth Okonkwo a ga-agbalagadịrị agbalaghara ya jụkwana ga-ajiri ike hapụ Peter Obi aka ka Peter Obi nwa mmiri tọbara iko o ji nwanne ya eriju afọ na-atụ enyi ya na alụmani ya hapụ Peter Obi aka biko ya ga-aji ndewo ya gazikwara gị nọ kode n'ozi nke a si n'aka Dadijosi ọgba ka ọ si okwu ya Kenneth Okonkwo kwuru gbasara Peter Obi ọpụpụ ọ pụrụ n'otu pati ADC na ọ na-atọcha ọchị maka na ọkwa otu Kenneth Okonkwo ahụ na projekti Atiku kama nwanne ya na ya dị careful with Obi Obi agba ya akwụkwọ n'ụlọ ikpe ọ sị Clara na ọ hụrụ ọkụkọ ahụ n'ọgba akụ n'abalị ụnyaahụ na Uche na mbịa chi ekike ọkụkọ anyị aṅụrụ na ọkụkọ nke hụrụ AI ya Daddy Joe anyị aṅụrụ na ọkụkọ anyị anyị esila Clara ogene o nwere ebe ndosara ya na-adịghị mma ị bọọla chie ị ga-agbalị kpọghachitetu o tiela pịọm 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 ọ n'ebe ahụ n'ụtụtụ a Uchenna di Clara Love Nwakaeze ọ nọ ya o ị na-ekwu n'ime ị na-ekwu celebrity caller ị na-ekwu n'ime o tinye ọnụ n'ekwentị gị gaa n'ihu ndewo ya gaziere gị n'ozi nke a si n'aka The Classic si FMC wee bịara ya asị Kenneth Okonkwo akụọla afọ n'ala na ọ bụ n'ihi ego ọhụrụ mere o ji gbahapụ ime ejije muvi wụbanye na okwu gbasatara ọkaiwu na ndọrọndọrọ ọchịchị na ya kwụsị ịdị na-ekirietiere onwe ya nsogbu ọkwa ị na-aghọta na-ekirietiere ndị Igbo gịnị nsogbu na very soon na ya anya chọghị ikwu nke ikwere nọ wee bịara ya ike agụla ka ọ dị Igbo mọrọ nze ma m ọzọ ọ bụ n'ebe a ka anyị ga-enye ya rịkọm na nnọkọ anyị na gị na oge ndị Igbo n'ụlọ mgbasa ozi Ekwu FM na nke ụtụtụ taa rịkọm ka anyị nyere anyị enyebeghị ya kpọmenụ n'ihi ya ka ọ dị nọrọkwa ebe ahụ maka na o nwere onye ọbịa anyị na ya ga-anọrị n'oge na-adịghị anya ya bụ onye ọbịa awụcha ka ọ dị ọ bụ onye anyị ma ama onye njagba anyị maka mamịrị na nsị oke bekee Top Executive Life Plus Foundation International Top Executive nọdụ ala ịnọ ka ị nwee ike gwa ndị Imo ihe iji maka ya wee bịa